Chineke bụ onye nche m, o nweghị ihe m ga-achọ. Ọ na-eme ka m zuru ike ebe ahịhịa ndụ dị. Ọ na-eduga m na mmiri, ebe ahụ ka ọ na-enye m ike. Ọ na-edu m n'ụzọ ezi omume n'ihi aha ya. Ọ bụrụgodị na m na-aga na ndagwurugwu nke ọnwụ, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na nkugi nọdebe m, abụ ha na-enye m agbamume. Ị na-akwadoro m nri n'ihu ndị iro m. Itela isi m mmanụ, iko m ejula n'ọnụ na-agbọfu. N'ezie, obiọma na ebere ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke ebebe.